Ụtụtụ ọma nọ. Igbo ndị ọma njem ọ na-ekelekwa m unu. Wee na-asị ka tata bụ afọ ka afọ mara anyị mma, ka afọ fụtara anyị ndụ, ka afọ fụtara anyị udo, ka afọ fụtara anyị ịhụnanya, ka afọ fụtara anyị ihe nweta, afọ fụtara anyị ihe akụ na ihe enwe enwe, ka afọ fọgbuoro anyị ekworo n'iro. Ụkwụ anyị ji pụọ tata ma mma mana ka anyị eji webata agọkarị ya mma. Ka chi anyị na ezumezu mmụọ niile anyị na ha so n'otu n'otu gọzie anyị. Ka a wetara anyị ogologo ndụ, wetara anyị arụ isi ike. Ka a wetara anyị udo n'iru, udo n'azụ. Ka a wetara anyị ihe akụ ihe enwe enwe. Ha chụkwara anyị ndị iro dị n'obi mana ama ụdị ha n'ezi. Ha chụkwaziere anyị ndị soro mmụọ gbuo mmadụ, soro mmadụ chebe izu akwa ha. Ka afọ tata kpụọrọ anyị ajọ ife. Ka osisi ọbụla fụrụ anyị atụ nkwere, ka aja a na-amajie ha ọnụ. Ka onye ọbụla na-achụ anyị daa. Ka chi anyị bụrụ anyị ọgụ, kpụọrọ anyị ọnụ anyị. Ma ọgụ mmụọ ma ọgụ mmadụ, ma nke anyị fụrụ ma anyị ka anyị na-afụghọ. Ka ebumnobi niile na ihe nweta niile anyị bụ n'obi ka o ruo anyị aka. Otu ahụ kwuru ya ka ọ ga-esi dị. Taa bụ afọ na Nkwọ na Eke na Orie na afọ na-anọ n'ụbọchị na-anọ 5. Ndewo ụmụ Igbo, aka m bụkwa onye nke gị Nwaada Gbarọma Ụzọ Mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ọ bụkwa m onye isi nchụaja na Gbarọma Ọdịnala Spiritual Temple nke dị n'Enugu steeti. Eji m ohere a wee na-ewetara anyị ozi ọma ọdịnala nke si n'aka ndị mbụ na ndị egede na ndị ichie anyị na ndị nna nna anyị ha wee bịa, bụ ozi ndụ, bụ ozi udo. Wee na-asị gị nwa bụ onye Igbo na-ege m ntị, omenala na ọdịnala Igbo abụrụ ịgwọ ọgwụ, ọ bụrụ inye nsi maọbụ ịkpagbu mmadụ. Ọ usoro ndị nna nna anyị ha ji wee bie ndụ n'aka ịkwụ ọtọ, mmụọ ọzụzụ nwoke na ọzụzụ nwaanyị, bịa ogologo ndụ, nwekwa arụ isi ike. Nwa jiri ohere a wee na-ewetara anyị ozi ọma ọdịnala Igbo. Tata bụ afọ. Isiokwu nji maka ya wee bịa tata bụrụ the benefits of rearing domestic animal, the spiritual benefit of rearing domestic animal. Ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere ịjụ m gbasara ihe ọbụla n'ọdịnala Igbo maọbụ isiokwu a na-eji nkụzi, biko drop your question, mma aza ya ma nkụzicha. The benefit of rearing domestic animal, the spiritual benefit, onye ka anyị bịara ikwu. Mgbe gboo, ọ dị difficult ngwuru iyi aba n'ala Igbo na-enweghị ewu maọbụ ọkụkọ maọbụ efi maọbụ atụrụ ha na-azụ, ma ọ bụgodoro nkịta ha na-azụ. Enwere reasons for that. Mgbe gboo, ọsọgodo ya bụ na onye ahụ enwero ego chacha, ọ ya enwenata ọbụ na arịdo ọkụkọ, ọ bụgodoro nwaanyị ọkụkọ goo ya, maọbụ nne ya enye ya ma nwanne ya enye ya, o dosia nke ahụ amụba ụmụ na ngwuru. Ihe ya ji wee dị mma bụ na ọ na-egbochi ihe ike dị iche iche. Yes, especially anyị nwa bụ ndị dibịa. I am on teacher, I'm on class. Biko o mechi na-achịta azụ, anọ m na class. So ọ bụrụ na ị na-anya ịfụ na ọtụtụ ndị dibịa na-enwe ndị mara na ọ dị hard mgbe ọbụla ị ga-abịabe ha, ịrapụ ịfụ na livestock ma onye ahụ nwere ọrụ ma onwe ha ọrụ.
maka gịnị? Na ha ghọtara the importance of mmadụ ime gịnị? Mmadụ ịzụ anụ n'ụlọ. Ha ghọtara the importance of mmadụ ịzụ anụ n'ụlọ because na ọ na-egbochi ihe ike. For instance, anyị nwa bụ ndị na-arụ ọrụ ọdịnala, ọ bụrụ na anyị nwa ịma na mgbe ọbụla na anyị na mmụọ, ajọ mmụọ na-adị n'iro, anyị na ndị ajọ mmadụ na-adị n'iro, and mgbe ọbụla na anyị na-ezipụkwa ezigbo mmụọ ọlụ. So ọ bụrụ na o nwere mmụọ ihe ezipụ ọlụ, mmụọ a nwere ike ọ pụọ, ọ bụrụ na ihe ọ fụrụ n'ụzọ erike, anyị mara bifo izipụ mmụọ ọlụ, ihe enyenata ya ọbara anụ ka o wee nwee ike wee jee ya bụ ọlụ wee nata. So mmụọ a nwere ike ọ pụọ, onwee something o mere encounter n'ụzọ, bụ na forces bịara ọ basuru buru ibu, ị mara na mmụọ ahụ ga-eme gịnị? Ọ ga-anachite azụ wee mee gịnị? Wee jee na ebe anụmanụ dị, wee were ọbara anụmanụ wee nwee ike gịnị? Wee dịkwa ike wee jee mezu ihe iziri ya. For ordinary person bụ onye nwere livestock n'ụlọ, uru ọ na-abara gị bụ na onweghị onye ma onye bụ onye. Iro nwere ike ịbịa, akpọmasị nwere ike ịbịa, attack nwere ike ịbịa, arụ nwere ike ịbịa. O nwere ụdị arụ ga-abụ ọ na-abịa ebe ị nọ, ndị gị na ha so I divert ya to animal eburu ya. O nwere ụdị attack ọ ga-abụ ọ na-abịa ebe ị nọ maọbụ ebe ezinụlọ gị nọ, I divert ya to animal. That is the reason why na the kind of things anyị nwa bụ ndị ụwa kịta na-efe esi now, ndị Igbo anaghị efe esi ya. Yes, because all the difficulty for a big man more an average person nwere ebe ọ na-azụ anụ dịka ọkụkọ na ewu na ihe ndị ọzọ, ọ dị ha na-asị na ọ na-alita environment, ọ na-eme environment ọ dị dirty, ọ na-smell. So for that reason they wouldn't want to keep them. Mana o nwere high spiritual advantage. Ọ na-eweji arrow, ọ na-eweji spiritual arrow. If some people ọ na-abụ ifu ha mgbe ọbụla ụmụaka ha na-enwe shortage of blood, iche na gịnị na-eme ya? Mgbe mmụọ chọrọ ọbara, ọ bụ na inye ha ya, o were ọbara nwatakịrị, ma ọkwa na o were ọbara nke gị nwa, ma ọ ofu onye n'ime unu ayaba arụ. N'ihe eji edosa anụ n'ụlọ bụ ka anụ nwee ike gịnị? O nwere ndị spiritual bullet or arụ na-abịara mmadụ bụ onye bi na obi ahụ, ka anụ ahụ nwee ike wee gịnị? Wee nwee ike wee ghọrọ ya. Ka anụ ahụ nwee ike wee ghọrọ ya. Ọtụtụ mgbe a lot of people ụmụ ha na-enwe shortage of blood mgbe ọbụla. Anyị makwa na ihe Chineke ji wee wepụta anụmanụ wụ livestock bụ ka enwe ike wee mee gịnị? Wee wee ya na-agba onwe isi mmadụ. Ọnya ka m ji wee kwuo si na ọgwụ ọbụla mmadụ na-agwọ wee jiri mmadụ erekwe ya, ma jiri ọbara mmadụ erekwe ya kwa ajọ ọgwụ. Otu ọbụla iso a na-demand for human blood, ajọ ọgwụ. Na-anụ edu anụmanụ ka Chineke nna kere ka mmadụ wee nwee ike na-eme gịnị? Wee nwee ike were ya na-agba onwe ya. So dịka gị nwa bụ onye Igbo, amara m na ọtụtụ n'ime anyị anọghọzi n'ụlọ, anọghọzi n'ime obodo ebe anyị nwere ike ịzụ ihe dị otu ahụ. Mana amara m na ị nwere ndị nọ n'ime obodo bụ ndị nwere ike ịzụ ihe dị otu ahụ n'afa gị ma ọ na-afa ha nwa. Maka na enwere ọtụtụ ihe ga-abụ ọchọ ịbịa n'ụzọ gị dịka spiritual arrow or attack. Enwere ike ọ bụrụ ndị ichie gị bụ ihe chọrọ ibi na that moment jee mee gịnị? Wee jee that arrow. If you don't have livestock where you are living and there is no livestock in your father's house ebe unu na-azụ, ị mara na gịnị ime? Ọ ya enye ha nsogbu i-defend gị na that present condition ị nọ. Ihe nji ekwu ihe a bụ ihe mmadụ kwesịrị ịmacha dịka onye chọrọ ka mgbọrọgwụ ya n'ọdịnala Igbo si ike ọfụma. Ma ma enwere ọrụ ma ma enweghị ọrụ, o nwere mgbe ọbụla ị ya abịa ebe ị ya afụnata ọkụkọ. Nke ahụ bụ iwu.
ọkụkọ anaghị agwụ na keji m, ọ na-agbada na-egochi ọzọ. Why? Because na enwere ọtụtụ ndị nwere ike ịkpọ gị na midnight na ose tie dịka onye ọrụ na ha na-enwe problem nke a. Ụtụtụ ọma Maazị Christopher Collins Okeke. Ụtụtụ ọma Ugwuanyi Chibụzọ, ndewo. Enwere ndị nwere ike ịkpọ gị dịka dibịa na ha nwere some spiritual attack or enwere something nọ n'ụzọ ha. Ị na-anya enwere ike ọ bụ midnight, enwere ike ọ bụ na isi ụtụtụ. Ị na-anya ịfụ na situation onye ahụ bụ na ndị na-achụ ya ma ọ ndị ya na ya so needed ọbara immediately for that person to be free. So at that point in time, you masị ka ibinye ka ịbịa jebe afịa, ka ije afịa jee gota ọkụkọ. At that point in time n'abalị, masị ka ijebe ka ije chebe ya nwụta ọkụkọ. If you don't have ọkụkọ ma ewu n'ụlọ gị dịka dibịa, at that point ị mara na onye ahụ anọgoro na serious problem. If that person does not have ọkụkọ ọ ga-eji wee chụọrọ onwe ya aja at that point, and na onweghị nke o nwere na be ha, enwere ike ime invoke spirit eje welu, and gị nwa akwụkwọ dibịa na-arụrụ ya ọrụ enwere nke ị nwere na be gị, ịfụrụ na onye ahụ abanyego na problem. So ihe anụ ụlọ na-arụ bụ na ọ na-anọchitelu mmadụ bụ mmadụ ihe ike. A na-eji ọbara anụ n'isi anụ wee na-agba isi mmadụ, eji ya agba onwe. In the case of any problem, maybe a na-achọ ọbara gị, they want to kill you or they want to inflict sickness on you, enwere ike ọkụkọ ma ewu igoro eburu ya. That is the reason why some people when they come out in their house, they see that livestock ha zụrụ dị very sound, or that the last scene yesterday dị very sound, ha pụtazie n'ụtụtụ ọ bụrụ na ọgwụgwụ. Onye ahụ na-atamu na-ewe iwe, kedu ihe ewu a ji wee nwụ, kedu ihe ọkụkọ. Did you know what would have happened if that goat or that ọkụkọ was not there? Ị ma ihe karịa ime ma ọ bụ na ọkụkọ ahụ ma ọ bụ na ewu ahụ anọrọ ebe ahụ n'oge ahụ. So na ihe m na-achọ ịkọwa dịka onye Igbo, onye siri na ọ chọrọ ka mgbọrọgwụ ya si ike, ọtụtụ wee bikwara tenant na be mmadụ, no problem. Sorry. So na ihe m na-achọ ịkọwa bụ na ọ bụrụ na inwe ebe ibi abụrụ ebe ị ga-egotanwu such thing wee na-azụ ya, send alụ mama gị ego, send alụ nwanne gị ego, ha goo ọkụkọ, ọbụgodoro ọkụkọ, ha goo ya n'afa gị, wụsa ya, ha mee ya mark, they should leave it. Enwere reason. Gị nwa ebe ị na-ebu ntụ ma ebe ị na-apị ihe ọpịpị, enwere ike ndị gị na ha so need ihe n'aka gị, but there is no way to communicate to you na ha needed something n'aka gị that time. You might not even be aware of what is happening. Next thing ha ga-eme, ha jee ebe gị, ha fụrụ ọkụkọ, ị mara na iyi enwe ụgba, ha fụrụ ewu, ị mara na iyi enwe ụgba. Ihe a ji ekwugoro okwu ọkụkọ na ọkụkọ bụ ihe mmadụ onye ọbụla nwere ike ime gịnị, ịchịtanwu nzụba. Ụtụtụ ọma Patrick Ezenwa, ndewo ka tata mara gị mma. So ọ bụrụ ihe eji ekwu okwu ọkụkọ bụ na ọkụkọ bụ ihe mmadụ nwere ike ịzụnwu. Ọkụkọ bụ ihe ọ ga-abụgoduru ọ bụrụ na ị nọghọ nso ịwụsara ya nne, you can just give it a mark and leave it. Ebe ọ bụ na ọ fụrụ nri ode. Ndị gị na ha so amagoro na ọgịnwa bụ Okechukwu Nwankwọ nwe ọkụkọ a. If at all there is any spiritual emergency in your life, ihe a ga-eme bụ kpam, they will go and take it. Enwere ike ịpụtazi ọ bụrụ na afụgo ọkụkọ ahụ esida afụrọzi ya. Ụfọdụ nwere ike asị na ndị oshi ọkọ zuru ya, ụfọdụ nwere ike asị na akọ anything ọ bụla a ga-akọ, but ọ bụrụ na ị nwee livestock ga-anwụ mysteriously. Ihe ị ga-eme wụ kenewegodu ndị gị na ha so, kenewegodu. O nwere bụ na ọkụkọ yara ahụ ma ọ na-ewu yara ahụ wee nwụọ,
azin amara m ịghọta. O nwere the self nke ga-abụ ọya ọ bụrụ na ọha nwa merie otu ahụ. So kelewegodi ndị gị na ha so that happen like, because ọ bụrụ na o meghị ịmahụ nke karịa ime. Ejighị isi mmadụ agba isi mmadụ. Ihe eji agba isi mmadụ bụ anụ, livestock. Ọnya ka eji agba isi mmadụ. Ada eji mmadụ egwube mmadụ, ejighị mmadụ egwube mmadụ. Ihe eji egwube mmadụ bụ anụ, dịka ewu, dịka efi, dịka ọkụkọ, dịka ebini, dịka atụrụ. Ọnya ka eji egwube mmadụ. Ọnya ka eji agba onwe n'isi mmadụ. Ọnya kpatara ndị Baịbụl ji wee sị, ndị ụka ọbịa ji wee sị na Jizọs bụ nwa atụrụ egburu n'ihi mmehie ha. Ọnya mere ha ji wee sị na Jizọs bụ nwa atụrụ egburu n'ihi mmehie ha. Ọnya kpatara ha ji sị kedu ihe ha na-ekwe n'ụka? Ha ji sị nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, wepụ ọpịpịa dịrị anyị. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ onye nke ụwa, mere anyị ebere. Mana amarọ m ihe m na-amaghọzi na akwụkwọ ahụ bụ ọwụ atụrụ bụ ihe ha gburu ka Jizọs bụ ihe nwụrụ. Maka na ọwụ na Jizọs bụ ihe nwụrụ, ọ dị very very wrong for another to die just to save another. Ahadị m ime nwuri ya mmadụ. O ruru ana nke ewu maọbụ efi maọbụ ebini maọbụ ọkụkọ na-ama mmenwu, onye ahụ jebekwara onwe ya n'ofe eti ya ka ọ bụ. So abụrụ m somebody, I don't support or I don't buy into the idea of iji mmadụ wee gwube mmadụ ma iji mmadụ wee gwube arụsị. Esoro na ya. So n'ihe m na-achịkọwa bụ na ewu maọbụ ihe anụ a na-azụ n'ụlọ nwere great advantage to you as somebody bụ onye ọdịnala. Ọ ga-arụrụ gị ọrụ ị na-ele ha anya na ọ ga-arụrụ gị dịka somebody bụ onye ọdịnala. Ọ ga-ebupụrụ gị ihe ike ị na-ele ha anya dịka somebody bụ onye ọdịnala. Otu a nọ, I cannot count how many times ọ na ngo livestock m ga-eji rụọ ọrụ ọ nwụrụ. Some bụ self igote ya from market, ọkụkọ adị very agile, before you ebu ya na rute, it's not as if na heat na-eme ya ọnwụ. Some igote ọkụkọ ị na ya na mgbede, before you ya ebinite n'ụtụ 2 or 3 anwụ. 2 or 3 anwụ. Odoga ya na arụ adaghị ya, o nwere ife na-eme ya, but they are just gone. Igote ewu, isi ka ichere mbọsị ga-eji ya wee rụọ ọrụ, ọ nwụrụ. If they don't take that blood, whose blood will they take? If they don't take that blood, kedu ọbara ha ga-ewe? Since m bidoro rụba ọrụ a, I've never taken my child to the hospital. Mana ama m ọtụtụ ndị na-abụ ha na-arụ ọrụ a, ụmụ ha na-aya ọya, enwe shortage of blood taa, agbanye ha ọbara echi. Amen. Mgbe ndị ya na ha nọ agụụ na-agụ, agụụ gụsiwe ha ike, ha eje disturb ndị ya na ha bi. So you must at all time have livestock in order to exchange with human blood. Maka na spirit ihe ọ chọwa ọbara, ọ mara m nke mmadụ, ọ mara m nke ewu, ọ mara m ihe ọ ma ọbara, nye m ọbara. That is the reason why mmụọ na-anaghị ewu, and if you don't have ewu to give it, ihe godi ya ọkụkọ, ịkam godi ya. Agụ ahụ na-agụ ya, ịkam godi ya, iwe chọba ego ewu enyi ya. Ndewonu. Dere m ozi na WhatsApp nọmba m na 07037311663. Ma ọ bụ na ịchọ ka agbara gị afa ma ọ ka arụ ọrụ gị ọrụ mmụọ, agazie m.